Ndị dibịa kịta bụ ndị dibịa bịa alụazili bụ 419 ọchasị bute ọchazi ebugbo olu. Dibịa kịta ahụ alụọwọ 419 mana ọ jọrọ njọ na ọmụnwa bụ SSPO na-ekwu. Iwe bibe kere wori bo de wade wore bikola eya the video na like ham na ewete the video na like na ide na ewete imago the video no abụ nene chara di choli wete ya ọ na-aga atọ nwụtọ na eweni we na arụ isi chọrọ m ike kemgbe abalị na abụ ma ito gara aga na-aga nene video ya bụ nene chara video na-enye m joy na-enye m ezigbote joy. Achọrọ m kwunu nene achọrọ m ikwu mana ọ na-akụ unu nene kụrụgbalezi aka unu bụrụ George maka na asị na ihe ọbụla ebute na eji mpụ na aghụghọ bido na ana na mpụ na aghụghọ maka na onwe ndị pụtago mgbe ahụ mee gidigidi kịta onye ọbụla egwuchago na ndị feel na ha dị untouchable onye ọbụla egwuchago na sọsọ eziokwu bụ ihe ya achị Igbo chite Igbo mma mana ọ na-ewute m na ụfọdụ ndị Igbo anaghị ala ike ịnụ eziokwu na ga-ewute m mana na vidiyo anụnwa ka iwerezi aka gị kpọọ rizọtụ anyị na-anachi ya azụ. Igbo mụrụ nze m ozi ekene m unu nọ n'ụlọ ebe SSPO okwu akpara na Aguleri. Agwa m unu sunu nwere n'okwu m mara anya mbụ maka na onye na-egwu nwere iwe na-eme taa anyị bụ abụ egwu m sị na abụ tata ya mara onye ọbụla mma ma nwoke ma nwaanyị na-awọchị m. Egwu m sị na ime m bịara bụ ọzọ abịrị m gbu egwu ka o eji adịla Igbo mma ka njem maka nwa abịa ive ọbụla bụ ive ọjọọ mma bịa kwupụta ya mvụ ezigbo ive mma bịa kwupụta ya maka na awa na-agbara ọsọ evia na nkịtị. Agwa m nso na ive ọbụla kalụlụ na ive ọbụla nyere unu anyị unu mee ka mụ nwa bụ SSPO amalụ ive ọbụla gbagojuru unu anyị unu mee ka mmalụ unu na bụ na ndị dibịa akwụsịwo mme majik ma akwụsịwo mme anwa maka na ma mechaa mkpọte ọkpa n'ilo. O nwere vidio nwanne m sikwa onye Igbo ka ọ gbasa dị vidio ahụ si na mmadụ na nwere onye dibịa si na ya ma ọ dị possible mụnwa ọ dị possible onye dibịa nye mmadụ ọgwụ na for free. Yes, onye dibịa nye gị ọgwụ for free. Onye dibịa nye gị ọgwụ for free. Ka onye dibịa eji nye gị ọgwụ bụ ọbụna nwere ọya na-aya gị mana ijiri ego ebe bụ onye dibịa bụ na o ji ego eje setụrụ ugo ji ego iwe eji emele gị iwe mele gị ka ịnwa adị mma mụ na mụọ na dibịa kịta nwa nwerozi ya ekweta ka o mele gị iwe for free because n'ụwa bụrụ uwe oyibo mana ọ bụ na ọya ijebe dibịa agwara ụgwọ ọya ahụ ma ọ bụ na ọ mara anya mana nke ọsọ ndịrị m abụrụ ọ bụrụ ife mfili na ọjụrụ m ka ọ jụrụ m ọzọ na nwere dibịa batara na net na Facebook si na ya nedili mmadụ 100 onye emela oke ite ka kpatasị ego. So mụnwa the guy jụọ m ese anwa mụ ọbụla anụmasara mmadụ ese mbi na-ajụ m nsa gị na mpụta na net mma asa gị ebe ekili anya o nwere ka ọ bụla na wọchukwu m na azụ ajụ ahụ ọ jụrụ m achọrọ m ka nsa anya dibịa ka m na-eme ememe dibịa na-emetụ dị ike kwere m ọ bụrụ m nwa kachara ibe niile mana m na-eme ụdị mụ na chi m jipụta ọ nwere ya bịa na ebe m na ya asị gị na m agwa gị okwu si na mmesili ya tata ife mmeli aga ochukwu ka ya yọba na chukwu na-eme ebe niile o ji aga o nwere nke anyị mara anyị bụ nwatakịrị na-awụ arụ n'abụ
so n'ime anyị nọ bụ na anyị rụchara mmadụ ọrụ Chukwu aza anyị ekpele ekpere abụọ aza anyị bụ ka ibe na anyị mere ka ọ ga ma malụ na ọ bụrụ ekpere niile ikpere ka Chukwu na-aza ọ bụrụkwa ọgwụ niile igboro na-ele ele otu a ka o si dị dibịa ọbụla agwalụ gị ọgwụ gwachara gị ọgwụ nye gị taịm nye gị deeti icheki enye echeki mana dibịa analụ gị nnekwu ego n'ọcha jikwuru gị ọ n'ivo ji chaji gị ivo ji enye gị taịm na-enye gị deeti bụ na ụdị ahụ gwara gị okwu ego ahụ ka i believe onwe nye dị money ndị dibịa kpawa ego nwere nna akpa ma nwee na-ekwu mụnwa na nwanne m dibịa ka m bụ nkọ mma fine ọ ya dịkwula anyị mụnwa mma nkọ njọ ụdị agwa ya jade bikọs ọ bụrụ nke m na-ekwugo dị na ọ bụrụ ya bụ na believe nke m mana abụrụ m iji na-ekwu eziokwu ibe dị na dibịa ikpechara mmadụ ekpere ka ọ na-egbocha mmadụ egbochara mmadụ ọgwụ ya naba okwukwe onye nwa na okwukwe nke gị nwee eme ive imele nwe eme gị na nwa aga aga na ibe dị na be gị mmadụ sị na mebe dibịa sị na ya na-agbalụ mmadụ 100 oke ite for free ọ na-achụ meda mgbe na ụdịbe ahụ adịrọ venjisi na ụdịbe ahụ adịrọ bụ na o nwere ite na ị ya agbọ without pass nnụnụ ibe dịka isi ugo akala udene ka ọ bụ asị gị na mba atụ ya adị ya nnekwu anụ ịmala ego na-ele nnekwu anụ ịmala ego na-ele ịpụtasị na dibịa sị gị na-agbologo oke ite for free dibịa ọbụla ya agbologo oke ite for free mala ama na ilu ọ na-abịa edu gị na alụsị obuligo ji nwa agbọ ite anwa n'iwe ite anwa lele bụ 50 n'iwe lele bụ 200,000 na material gole nwa agbacha anya ịbịa na abịa ya agba gị n'iwe ya enye ya ma ọ bụ na igbo ite na ite anwa alụ ọrụ gole n'iwe ga enye ya ọgụta ya 20 million ọgba gị ọgụta ya 10 million ọgba gị ọgụta ya 5 million ọgba gị na-eme bụ ndị dibịa ndị makwalị a na-emesa ha na-agba oke ite na-eme ya ibidulu mmadụ ebịa na-eme ọ bụrụ pasentị na-epụta ibuli ite aga agwa nke bụ nete n'elu ite a bụ na ọlụ ọwụrụ na onye nwe nsogbu na famịlị gị bụ nete n'ebie ife na-akpọ nke bụ egwu onye ọka n'obu onye ka mmadụ si na ya na-agba oke ite for free nothing just ịbịa ebe a ibulu oke ite ịnaba ihe eje mbute oke ite ahụ mana ya ego ya anaghị akarị ego eji agbanwe bụ oke ite ma ilu ebe ahụ ndị dibịa kịta bụ ndị dibịa bịa alụazili bụ 419 ọchasị bute ọchazi ebube olu dibịa kịta ahụ alụọwọ 419 mana ọ jọrọ njọ na ọmụnwa bụ SSPO na-ekwu dibịa na-alụ ọwọ 419 egwu dị na dibịa ife eji nwa amali dibịa mgbe gboo ọ bụrụkwa mgbe gboo na ndị ka na-emerili nna ihe eji mali dibịa bụ ezigbote dibịa bụ eziokwu ka eji mali dibịa ejiri asị nwa amali dibịa ị nwere ike ntụ asị n'ụlọ ụka mee iwe gụtara gị n'ụlọ ụka mana omenala Igbo si na ndị na-agọ mmụọ niile eme ibe niile na-eme dibịa iwere asị bịa ụdị adịrọ mgbe gboo bikọsi n'ime anyị nwụọ ma kịta ụwa mmụazị kịta emebichawa omenala mebicha aja na nwụrụzi nke ọ dịba ka ọ na-alụ ọrụ ọbụla aja ọgwụ mana ekwuru si na ochu n'ike ya na n'ike ọmụbụ SSPO kwuru ochu n'ike na ana n'ike a sị gị na mmiri na-elere onye na-avụrụ ọkpịa maka na onye ọvụrụ ọkpịa ka ọ na-eli enwe olulu dibịa meva wayo
enwere dibia egwuwe wayo, nwere dibia mebe mpụ, nwere dibia mee ibe dị n'iche n'iche. Imagine na onye bụ eze nwaanyị aka na-avụ period ya ka na-avụ nsị ya na gbawachi mmadụ ngada si na kpoturu mmadụ ichie. Ebe aka ndevu ibe ike dị egwu nye agụ mmanụ ụwa nwaanyị nọzibe na-abụzi onwerezi ebe mmadụ ya esi isi ka isi n'ụka ọ dị ka ọka njọ, isi ka isi na nwa bụ omenala ọ dị ka ọka njọ. O mere na onwere ọzọ ya bịa na be gị na obi ya elu ana si na ebe ọ bịara ibe nwa bụ na the right place ka ọ bịara, because ọ na-abịa obi na-eti butere na emele mmadụ ibe onye mesịrị ibe olu ọ na-akwụkwọ ọta, because na obi na-eti ọ abịa be gị o belivuru nke ị na-eme lụọ ọkụkọ bịara ntrai. Mana mgbe gboo ị na-abịa be dibia na-abịa be dibia nwere obi gị niile na-abịa. Enwere dibia azụ ndị na-ekwu eziokwu, ị na-atọkpa na be dibia ị mana ibe eji na-ekwu n'uche gị bụ n'ibe ahụ ị na-apụgodo apụ bụla emesị gị ihe ekwu n'uche gị bụ n'ibe ahụ emere na ọ na-emebe ego. Ibe ahụ iji maka ya bịa emebe. Mana kịta onye na-abịa be gị na-enweta 20,000 na-abịa be gị obi na-eti. Onye na-abịa be gị na-enweta 10,000 na-abịa be gị obi na-eti. Imagine na mmadụ na-asị na ya agwara mmadụ 100 oke ite. Oke ka m kọrọ unu something. Akala ude na bibe na-elepụta at something thousand. Isi ugo no 50. Even about clock ebe let me say it's something thousand. Oh, watch is ya. That's go just it has 80. It has 100. That's go 50,000. 50,000. That's 50. All the give up about 2 million 5. Times here 50,000 times 100. You up to 5 million. 5 million ka dibia eji agwọrọ mmadụ ọgwụ. Ilu ka n'ebe dibia na sekara dibia anwa na agwọrọ ọgwụ ahụ free. Nyanye gị 50,000. Ka itinye na business na-eme na business ga-adawo. You need the ọgwụ. You need the ọgwụ. Asfa no ya wọlele ka abalị. Si dibia ya nwere 50,000 ego one ka o ji eji agbo ite ọ gba gị. Nwere ka ije ebe a sị gị na eji ugbo ite bụ 1 million. Si dibia nwa nya ajọ nya biko n'igbo bụ na o ji 1 million gbolugo oke ite for free. Ka ọ gbolugo ewele for free. Nya biko divi na iya bụ nya rapụ ewele anwa nya rapụ oke ite. Nya gị 300,000 ko 200,000 emisiki nwetali. Oya nweta another format. Oya nweta another format. Dibia bụ na-abịa na rapụ na anụ ọgwụ na-emese gị ọgwụ na ịda stroke. Na-emese gị ọgwụ na anyị nwere ibe na-achụ gị. Na ọka ihe eji eme rapụ ibe eme achụrụ gị ajọ adịle gị na mana ọka ihe eji eme oje bute ọgwụ na-emeli gị free. Mana mana n'ilo be dibia bụ nne bivi na-esi ebe a na-apụ. Imam mgbe 500,000 isi gị na-akpapụ. Ọmụnwa kwuru. So ndị niile na-asị gị nava nwere nava enye mmadụ 100 ite ka kpata ego asị ije na family onye anwa na before mmadụ na-emele mmadụ ewele ka kpata ego free na emele nwanne nwoke ka kpata ego ma ọ bụ na anya na onwe abụrụ chukwu no chukwu na-eme na ọbụ ọlụ ọha dibia bụ nke anyị na-emechibe anyị mara ka eji ibe niile ji alụ ọlụ. Ọ bụ na ya asị gị na ya agwọrọ gị ọgwụ na agwọrọ mmadụ 100 ọgwụ ka kpata ego family na family onye nwa nwere ya bụ bịam ụmụnne ya niile nwere ya bụ bịam ibe niile nọ na family niile nwere ya bụ bịam. Ọ bụ na ọdụ otu ahụ na ọgwụ amarọ ndị bebe na ọgwụ amarọ family ya
na vasichara mmiri ya nwere 200,000 na onye ọbụla sị onye ọbụla chọọ iwe ebido 200,000 ebido che something inwe 200,000 eji eje akwụ ụgwọ ebi ya amụ ọrụ onye aga na family ya kwụọlụ family niile ụgwọ with 200,000 ọ bụrụ ọkwụrụ mmadụ 50 fine ọkwụrụ mmadụ 50 ọ mmadụ 20 to 200,000 na family ya ha chenye na-akpatara ego kụtara ego nwere eji na-ayi ego onwere na-ajụ ọbụsi Igbo dala ibelibe osi Igbo dala ibelibe Igbo kwesịrị ka amụrụ anya achọrọ m ka Igbo si n'aka m otu nọ na ndị na-amụrụ anya ka amụta anya mụrụ anya oke ite na-egbu mmadụ oke ite na-akpụgbu mmadụ oke ite na-ete mmadụ isi n'ala oke ite eme gị kpata ego gbugbuo gị oke ite na-amara onye nwe onye na-agba oke ite a na-alastịrọ bifo nwụrụ omukwuru onye ọbụla ịbụ na-agba oke ite sị gị na enwere oke ite ọ na-etara aka ọnwụ onye ọbụla amụtala nwa mụta nwoke mụta nwaanyị nwee ụmụnne vọlụ ụmụnne niile na-eme dibịa a na-agbara oke ite ife ha na-agba ọbụ ewele ife onye ọbụla na-agba oke ite ije n'ime ọbịa ibu obi ịma na ụbọchị adịrị mma n'ọgụ gbuluchie agba oke ite nọ na-agbọ udu akụ mmiri nọ na-agbọ ọtọka mpịakọ ebelive m otu nọ na mụnwa beses pụwa nọ na-agba oke ite maka Chukwu maka ibe dị na be m ngwa oke ite ọbụna mụ na-agwa ya ka ọ na mụ na ụlọ nwere ọgwụ mmadụ na-agba otu aka mbido dibịa famili m niile ebe anwa dị ọ bụrụ na ebe anwa dị ibe na famili anyị ma mvụ mmadụ ya asị gị na ya na-akwụ ọlịma ibe na famili dibịa niile masị na mmadụ na-akwụ ọlịma ọ bụrụ na ọ dị ebe anwa dị mmadụ nọdụ otu a ọ sị gị na ya emele mmadụ ọgwụ mali yes na ọgwụ nwe ya alụ ya onwe ya alụ ọlụ tomorrow maka tu family m niile nwere ya bụ ụbịa ọ hụrụ mmadụ ka agbakwasịrị ọsọ mmadụ ka akọwala akọ mmadụ kwetekwuru ọ bụ na ụdị ebe anwa dị na dibịa na ịgwọcha ọgwụ kịtị ma na ọgwụ nwe ịgbọla ive anụma na ịgwọchala ya na-enweta ego n'ime na ego dị kịta n'ive a ọga onwere ya bụ family onwere ya bụ bịa mana family m niile ma ofu mmadụ adara ọbịa otu aka ji meli dibịa dị na be anyị nna m gbara masị m na ọgwụ a na-agba na-esi n'ala ọgwụ a na-agba dị ka mmadụ asị gị na mmadụ na-agba ọgwụ ị na-enwe mmadụ na-ekechi n'ala ọkụkọ ọ na-esi ihe gwacha mmadụ ọgwụ gwachara mmadụ ọbụna chi anabatara chi ekpuchi ọgwụ anyị na-agba ọgwụ aba alụrụ ọrụ ihe na-asụ ị na-azụbalụ na ọgwụ ịgwụrụ alụrụ ọrụ o soro gị n'aka nke bụ dibịa gwara o soro gị n'aka onye o si bụ n'aka onye wa agba ọlịa bịkọ na chi esoro ọgwụ ọ bụrụ ịgbachara mmadụ ọgwụ na ọgwụ ahụ alụrụ ọrụ mara amalị na Chukwu ekere okwu na ọgwụ ahụ ya alụ ọrụ n'ụwa sọntịn ji dị ọgwụ ị na-eme ịgbọrọ nwoke ọlụọ ịgbọrọ nwaanyị ọlụọ ịgbọrọ ya tanya onye alụrụ ịgbọrọ ya eji alụrụ ọ nwere ibe iji onye anwa n'aka onye anwa kwụsị osisi n'aka onye ma ọ nwere imejọ na be gị ka mmadụ ya eme ọ nọkata ụdị nwa osi bụ osi si gị na ụlọ ya gị na inye ya 10 million naira tata mkpamkpa akpa alụsị oke alụsị bụ ọka alụsị na-egbu mmadụ ma na amalụ na alụsị anụnwa na-egbu mmadụ na-akpụgbu mmadụ nwa alụsị atụrụ mmadụ tata gbuo mmadụ echi na ivu alụsị ahụ jos nwa evu alụsị ịmala alụsị ọ bụ na-ekochiri n'oge a na ibe nwebibe na-egbu mmadụ ivu alụsị atụrụ mmadụ tata pụta echi na-egbu mmadụ ije na ụlọ onye bụ alụsị ahụ na-egbu mmadụ ama na ọ na-egbu mmadụ na-ebute alụsị isi ya nwee iyi na alụsị nwa atụrụ mmadụ tata na echi na nwa ya bụ atụrụ alụsị anyị anwụ ọma nwa iyi ya ife nwa na-eme ibe nwere ko ji arụ ọrụ anyị bụ mmadụ a na-akpa asị na anyị bụ dibịa na-avụ na ive na-avụ na nzizo mana anyị abụrụ ive mma nwa bụ ka mma nwa ji arụ ọrụ ị na-abụgodo ụzọ niile na-abụ na-abụ ka ive niile eji aga ije alụsị nwere ko ji apụ ihe ejigodi nwee cheki ya iji ọba alụsị izi asị gị na alụsị nwe ine na anyị na-atọ mmadụ tata na echi na mmadụ ya nwụ mmadụ ama nwa iyi ya
ife ava agba oge wuti ọnụ na alụsị nwana ịtụ anya mmadụ na-echi na wuti na ewike na mmadụ ya anwụ kwuji nọ mewo na beve bifo o mewere nna antụm onye atụrụ alụsị ịmarụ ka o ji kwado nke ya ịmarụ ka anya na chi eje n'ọdụ otu akwa dị n'ọgụ iji na-eme ngị bụ dibia na-agbara mmadụ ka ngị bụ eze nwaanyị na-agbara mmadụ ọgụ na-asa mmadụ na ọgụ ị na-agbara onye anwa because of ego ka ịnata ego ị na-asa na ọgụ ị na-agbara ya na echi na ọgụ ebidowo ọlụ ka this week na ọgụ ebidowo ọlụ iburu chukwu ịkọzụ n'ụdị aka anwa n'ọdị ha nọ na-agba igbo eziokwu ọba gị ọbakwa gị ọ ka mụ na onye imeli ive nwetara ive jụrụ ọrụ ya na-atụ ekele bụ etele gị ego ịjụọ ekele gị ihe ọ bụ ụhụrụ agba gị nye akaụntụ tie ego ị na-avụrọ izi na akaụntụ gị dani na mmadụ ego onye bụ akwaba alịlị even ịmalị na ọdụrụ pọsịbụl ana m agwa ndị Igbo na ọ nwere ive ọdụrụ pọsịbụl mmadụ ngwọchara gị ọgwụ tata si gị na ọgwụ ya lụọ ụlọ echi onye abụ ya mmịa ya si gị na ọ na-eme ya kpọọ m na fonu nye ka mkpọ ya bụ ya bịa ya bịakwa obe m ka ọ gbuo ọgwụ ya gbagoro m ọgwụ ọ dị ka ọ gwọchala mmadụ na ọgwụ nwa alụ ụlọ echi ọ bụ na nwa bụ ọgwụ ụlọ a na-aba na-agbọ na-eme mmadụ zụta nsị ọlụ ọrụ na amahọ na nwa bụ nsị a na-azụta na o nwere ya azụta tata ọpụta n'esu iko bido nwa alụghị ọrụ ọpụta n'esu ntụ ọnwa alụghị ọrụ ụna amahọ na o nwere nsị ya etele mmadụ na nri itele na nri mbọsị ahụ na ịpụrụ ifile ọlụrụ ọrụ o techasị aka ibe dị na-abụ itekwa maka na iburu chukwu kele onye anwa nke wa bụrụ chukwu ya eme detin wa eme o chukwu kele ibe niile wute atụ chukwu nwere ibe eji na-aga aga n'ụwa mala ma tata unu bụ ndị dibịa nkịta bụ ebu ite okpukpe okwe so na-abịa onye bịa na be gị ka ọ tụbalụ gị ụjọ na ikpule ekwensu be gị onye ka ebu kịta yes oke ite amarọ m ya adị m agba bụtụ mụ amanwụ na oke ite na ego dị na eli nnukwu ego kwuzizi nke mmadụ ewele na onwe ya na-eli ego na eweleleziga 300,000 250 ịma na ewele onye agwalụ gị na ya mụ dị ewele dị ebe ahụ ka mmadụ ya sị gị na ya na-agbụrụ gị oke ite mmadụ agwa mmadụ 100 oke ite free ndọta na adọta gị na-abịa o nwere ndị na-emebe arụpụta na ọdịnala etoto onwe anyị nọsi ibe wasị gị na dibịa nwere signboard na dibịa na-enwere signboard ma onye ahụ na nwanne ya mere gịnị nwere Facebook agbụrụ signboard gị so ikwuzina na dibịa na-enwere signboard na owe Igbo ka nọsi ekene mụnụ kedime na-emele unu ibe onye na-ekwu best power agwa m nso na mbụ eziokwu nkwuo mbụ nke bụ asị mbụ na nke abụ asị dibịa kpọzina m na fon na-agba m ibe mma ibe mụ na mmadụ iji dibịa nwazi na anwa kpọọ m na fon sị m ibe njikwa otu a ji ede nke njikwa otu anyị ọ bụrụ nke nwa kele m adị m eme ụka na dibịa anyị na-eme ka na-eme adị m eme pastọ abụrụ m fada abụrụ m ụkọchukwu o dibịa ka na-eme so ọ bụ na ibe na-akọ bụ na ọlụ ka na-akụrụ n'obu ndị dibịa na ayọ ya poketi ọ bụ na ma na-akụrụ ndị n'unubu ndị dibịa ọlụ na unu ka ọ gbasara ibe nkwuru bụ n'ibe na-echukwu gwara m chi m gwara m kwuo ka m na-ekwu ibe na chukwu gwara m kwuo ka m na-ekwu anyị niile bụ chukwu ka anyị na-ekpele o nwere onye na-ekpele ekwensu mụ na ọmụkpu enetin kpucha netin ebe enwe ka ọ debe enetin si na ekwensu ka mụ nwa bụ ss na asaf na-ekwensuzi ọga omenala abụrụ ekwensu ka ma na asaf onye ọbụla na-eme omenala bụ chukwu ọka abịa mme ka ba na-asaf ụdị na ndị ụka ji asaf ka ba ji asaf kwa nkebe iyizi na mmadụ egosi ya na inwere ekwensu na be gị iyizi na mmadụ egosi ya na inwere nke ọzọ na be gị ibe niile na-alụ ọrụ ọ bụrụ mgbe iji si ya alụ ọrụ ka o ji alụ ọrụ ọ mgbe eji gwute ka o ji alụ ọrụ ekene m unu kebe na-emere unu iwe agwa m nso na onye bụla nwere ese ọbụla ya ajụ m ya na-agba delmin bọs ya na-agbara m dị vidio ọnya delmin bọs ya kpọrọ m akpọ abụrụ m onye na-epi kọrọ mmazụ m na-eji fonu m ekene m unu kebe na-eme one love amakwa m niile na-esigonya vidio na ịla ekele ihe efu biko na-ele ya aka sọskraịbụ bụ notifikeshọn gị ka isola na-enweta notifikeshọn mgbe ọ bụ na itiri vidio ofu ịkabazie arụ share this video kabakwa arụ drop your comment na comment section anyị na-agụ ya na anyị na-reply ole isi ọbụla nke anyị na-afọrọ owe na-asị na ọ adịla Igbo niile mma ngwarụnụ anyị enwenụ mgbe ọzọ ụmụ Igbo ka ọ dịnụ